onye gwa no kwanti ọma o onye ọwụla kpọrọ gị elu ụwa nwekwa n'ime mejie ya onye hụrụ gị ji ọdụ onye na-elega gị uru gafekwa ebila gị anya onye amapụla onwe edo asị m onye egbukpala m onye agbụrụ ọchụ n'ihi na nnọrọ m n'elu ụwa ka onye nwụrụ anwụ mma o rukwa nna mgbe o jiri ọsa mana mgbọ ụzọ mana nkwụ ichegirije ji were elu nkwụ onye ya makwa narị mma ọ sọrọ gị mee n'onye igwe yala m ọ ga-adịla gị azụ ọ sọrọ gị mee n'onye igwe yala m ọ ga-adịla gị azụ ọ sọrọ gị mee n'onye bụrụ gị ụkwụ enyi m ọ ga-akpa ahụ ọ sọrọ gị mee n'onye ugwugo ịmara na ọ ga-abụ ọkwa gị ụkwụ esola gị kpe ya nwanyigo ọ na-ewebuo broda m ọ sọrọ gị mee n'onye igwe na lowe yala m ọ ga-adịla gị azụ ọ sọrọ gị mee n'onye igwe yala m ọ ga-adịla gị azụ ọ sọrọ gị mee n'onye igwe yala m ọ ga-adịla gị azụ ọ sọrọ gị mee n'onye igwe yala m ọ ga-adịla gị azụ ọ sọrọ gị mee n'onye igwe yala m ọ ga-adịla gị azụ Azanoka chai onye gwanụ ntị ọma obebeli yerila ya n'ọdazo mebeli yerila ya onye mega ya ọjọọ n'elu ụwa biko gwanụ uche dagbajigo Chineke nwoke n'elu ụwa chikere mmanụ niile ya bụ obi pasọrọ gị mee n'onye ugwugo na n'owere mana ọ ga-akpọkwa akwụkwọ onye gwanụ ntị ọma o ala owere nwe nri o Chimati nwa maso nemle ishidu mebole onye mrajo nwere ka ojemeno ochudo wa no ka ebeku asoro gị me n'onye ugwugo ịmara na ọ ga-agbakwa gị ụgwụ yetere ja ụzọ yetere na lambano yetere isi mebole maka ọlụle maka ọlụ meje mọnụ maka group of company ndere mma asoro gị me n'onye igwele onye machi mmekpole okovedola chima kpọla ọ sọrọ gị mee n'onye brọgo ụgbọ na n'owere mana ọ ga-agbọgo ụgbọ ọ sọrọ gị mee n'onye igwe yala mọ ga-agbọgwa gị azụ ọ sọrọ gị mee n'onye igwe yala mọ ga-agbọgwa gị azụ ọ sọrọ gị mee n'onye igwe yala mọ ga-adịla gị azụ ọ sọrọ gị mee n'onye igwe